Eko akwala amagbala ịmara na ọ na-abụ ma ha na-amanye akwa ụbọchị Thursday niile anyị na-egwu ebe a chinchim n'ịkwalite nke anyị ya bụ asụsụ Igbo mana ihe anyị na-anụ ebe a eme bụ iji ya gbasa ozi dịka o kwesịrị wee gwagasị gị ụmụ ihe na-eme na obodo anyị ka gị onwe gị were ike wee jiri asụsụ Igbo wee tinye ọnụ maka na anyị na-agba izu ebe a izu ka mma na nneji ọ na-agba anyị gbaso izu kwụsie ya ndị anyị na-agwa ọ na-aba ha ntị maka na ihe o ji aba ntị bụ n'ọbụ asụsụ nke anyị na eziokwu ka anyị na-ekwu na anyị na-asụ Igbo ọ na-afịa alụ ịfụ ma ọ bụ iji Igbo tụọ asị maka na ịtụọ ya onye na-atụrụgbu onye Igbo ọ ga-aghọta na ọkwa asị ka ị na-atụrụ ya mana ijiri asụsụ ọzọ wee na-agwa ya okwu ọ si na ntị nke ọzọ banye osi na ntị nke ọzọ pụọ ya mere asụsụ Igbo ji bụrụ ụtọ ọ dị mma ọ bụ onyinye Chineke ele anyị ọ bụ nke eji mara anyị na-asụ ya n'asụsụ ike n'ọnọkọ a anyị kwere na ya kwesịe na onyinye Chineke ele anyị kwesịe na ya ike ya mere anyị ji si na nke a bụ nzukọ ndị Igbo na ịchọ ịsụ Igbo n'ọnọkọ a ị gaghị agwa ya ọgwa ma ọlị afa gị ga-abụrịrị afọ Igbo iwe na-ata ịgasị okwu ọnụ abụ m Chizzy ani Tochukwu Wachibueze ogwu ego chinchim wee na-ebubu ụmụ ihe niile ngwa niile wee na-afụ anyị na mpaghara dị iche iche ebe a na-afụ anyị na YouTube na Kpakpando ọ dị ma agwa m ụnụ na anyị na-atụ agba izu ebe a na ọ na-aba ome na-aba ntị na izu ụka mkpụrụ ụbọchị one na ole gara aga ka anyị nọ ebe a wee kwuo ihe ọchị obodo Enugu mere ya bụ ihe ọma o mere ọ jere wee buru ụgbọala nke arọ n'ala anyị wee jee kwado ndị nche dịga na-eche obodo Enugu na-eche ọfịa dị iche iche iji mee na ma ọ bụ chụọ ndị niile bụ ndị alụ ndị ntọrị ụkwụ elu a na chụpụ ha n'ala Enugu ka udo wee dị ka onye ọbụla wee na-ala ụra wee na-eku ụra ka anyị kwụsịrị nke a ọchị obodo Anambra wee kwunie wee chọọ ibunye ndị na-anọchite mpaghara dị iche iche n'ụlọ ezumezu nke Anambra ibunye ha ụgbọala alụ na mba ọzọ ndị nnọchite anya na omebe iwu a na Anambra wee jusie ike wee sị mba na ha agaghị eje wee buru nke mba ọzọ maka na anyị were ya n'ala anyị na-alụ ụgbọala n'ala anyị na-alụ ya na Anambra na ọ bụ nke ha na-alụ na Anambra ka ha chọrọ nke nwafọ Igbo na-alụ ka ha chọrọ na ha chọrọ ụgbọala mba ọzọ aka wee na-anwụ a na-akwụ aka na-eto ha na-ekusi ike si na ọ bụrụ na ebido taa na taa bụ gboo na ụmụ ihe niile nke anyị na-ekwu maka isi n'ụlọ wee mara mma pụọ n'ama ịfụ nke anyị n'anya ịkwado nke anyị ka nke anyị bụrụ nke anyị ka ji nwayọọ nwayọọ wee na-edozitụ ala anyị na-ewekwana onye ji anyị ọ bụrụ na anyị fụ onwe anyị n'anya wee na-akwalite akara aka Chineke ele anyị onye fụ ihe ọma kwado nke onye ibe ya na-eme onye fụ ụzọ ọma o gosi nwanne ya ejiri adozi ala Igbo na ala Igbo ga-ama mma nke ukwuu nke a na-ekwu na sibịa dozie mebe nke ọzọ anyị bido n'ụlọ dozibe nke anyị fụba nke anyị ndị ọzọ wee mara na anyị kwụsịrị ike mana anyị na-ayọ Chineke ike Chukwu kere anyị biko dododododo ndị niile a tinyere obi nkewa ndị niile a tinyere obi ịkpọ asị ndị ọnụma ndị niile akwụnyere n'ala Igbo ka ha na-etisa n'Igbo biko Chineke chụpụna ha n'ala Igbo anyị ka a mara na ala Igbo dị mma na anyị fụrụ onwe anyị n'anya ndị niile ọ na-abụ ha chọọ ịzọ ọchịchị ha ejesi na mba ọzọ wee nata ike nata ndị nkwado abaghịzie na ọchịchị kama ha ga-edozibe ala Igbo tupu ha eme ihe ha ejegbusiri ofu onye nwa n'ebe ọwa
n'ugwu ma ọ bụ na ndịda tupu ha bịa gee ndị ha na-achị ntị. Chukwu biko wepụrụ anyị ndị a niile, tinyere anyị ndị bụ ndị Igbo n'ezie, fụrụ ndị Igbo n'anya, ndị ga-ejere ndị Igbo ozi wee jeta ya nke ọma, jee ozi ihe ọma na-emere ndị Igbo, jee ozi ndị Igbo eweta oke ha, jee ozi akwụ ndị Igbo eluo ụlọ. Biko Chineke mere anyị ebere, ya anyị ndị a, chụpụrụ anyị ndị nkewa ndị akwaghịgasịrị na obodo dị iche iche n'ala Igbo. Ọ ga-aba na-ekwu ọzọ ha na-eme ọzọ, ndị ọ na-abụ emechaa ka agbasa izu ka ala Igbo ga-esi dị mma, ha ejekọrọ ndị ilo. Biko chụpụ ndị a n'ala Igbo, ka ala Igbo chụọ ha ọsọ, ka ọ bụrụ ndị udo, ndị Chineke gọziri, bụkwa na ụmụ Igbo n'ezie, fụrụ ndị Igbo n'anya, ga na-ejere ndị Igbo ezi, wepụta obi ha wee rụọ ọrụ ndị Igbo ọrụ, ha wa erite uru, ndị Igbo erite uru. Ọ bụ ndị ọma ka anyị chọrọ, anyị achọghị ndị ọjọọ si na ha bụ ndị Igbo, mana ọ bụ ndị ilo ndị Igbo ka ha na-arụrụ ọrụ. Ihe anyị ji ekwu ya bụ na ị na-anya n'obodo dị iche iche n'ala Igbo, ụzọ adịghị ya, mana ewere ndị ọchịchị, ewere ndị na-anọchite anya. Ije n'ime obodo oge ụfọdụ, ewe ndị emechara wee hibe ha na ndị eze na-alụ ọrụ, asị ya na nke ha bụ ịfụ na mmepe ọbatara n'ala Igbo maọbụ n'ime ime obodo ha. Ụfọdụ na-alụ, mana ụfọdụ kemgbe a tinye ya ka obodo ha gaa n'iru na-emepe, obodo ha na-emechizi emechi, maka na ndị ahụ oge ụfọdụ ị gaghị afụ ha, oge ụfọdụ ị gaghị ama na ewezikwa ndị otu mmepe obodo nke ehibere ka mmepe obodo, maọbụ ha na-agwa ndị ọchịchị, maọbụ na-eji akọrọ ndị ọchịchị ihe na-akpa obodo ha. Ụfọdụ obodo ugbu a, otu a agbara n'udu mmiri ekporo n'ụzọ ha, ị gaghị agawu n'ụzọ ha, mmiri ekporo n'ụzọ ha, ewezi ebe ha si aga, ma ndị ji ụkwụ ma ndị ji ọgba tumtum, ewee rubezie ndị ji ụgbọala. Obodo na-emechizi emechi, mana ewere ndị si na ha bụ ndị mmepe obodo, ndị otu mmepe obodo. Mana ihe o ji ewute bụ na ndị obodo wa na-wepụtara ndị a gbara ha nkịtị, anaghị ajụ ajụjụ. Ọ bụ ya ka anyị ji wee ohere taa na a ga-ekwu ya, obodo gị ndị niile ehibere dịka ndị otu ndị mmepe obodo, ha na ndị eze na-alụ ọrụ, a sị na nke ha bụ maka mmepe obodo, kedu ka ha si alụ na be unu? Anyị wee na-ajụ ndị a atiegasịrị n'ọkwa dịka ndị ọchịchị isi ime obodo, ndị a atiegasịrị n'ọkwa jegasịrị n'ime obodo, wee sị ka atụnyere ha na-abụ ha ga na-anọchite anya mpaghara ime obodo. Kemgbe a tinye n'ọkwa, ụfọdụ obodo n'Enugu ada anụzi mkpatụ ha ka nọkwa ya, ndị a tinye n'ime ọchịchị obodo. Ụfọdụ na obodo ụfọdụ na ọ bụ na mpaghara ime ọchịchị obodo ụfọdụ, ị gaghị ada ama na ha nọ ya, maka na ihe niile kemgbe a tinyere ha, ihe niile na-emebizi emebi, kama ọ ga na-adịwanye mma. Ọ bụ ndị a ka anyị ga na-ekwu. Ụmụ ihe a niile bụ isiokwu anyị. Ihe anyị ji sị ọ bụrụ na ewere ndị ọchịchị ime obodo na ha na-achị dịka ndị isi, apụta na-etu ha afa, mana enweghị ha na-eme, ha gara amata na ewere ndị ihe na-eme n'ime obodo dị iche iche ụzọ na-adịghị. Ụfọdụ bụkwanụ maka mkpocha na nzachagasị, maka igbochi nrịanrịa ma ọrịa ma ụmụ ọrịa dịgasị iche iche, o kwesịrị ịbụ ọrụ ha. Ije n'ime obodo ụfọdụ, ị ga-afụ ndị a na-akpọ ọkụkọ, ndị ọkụkọ abịara abịa, amaghị ebe ha si azụ ya na-aba anwụ ihe ọkụkọ. Ọ bụghị okwu ọkụkọ Igbo, maka na ọkụkọ Igbo na-aba ọpụta ọkpacha ori onye onwe ya, ndị arụchasịrị ebe ha na-akpọ ọkụkọ. Ụfọdụ isi ebe ha na-eme ya na ndị niile bi n'ogbe ahụ, isi ada ekwezi ha hie ụra, wụọ mmiri, tọgbu iko. Mana ewere ndị ọchịchị, mana ewere ndị obodo kwunizie wee je jụọ si ebe ya mekwa na ihe a na-eme, onye asịba na a na-afụrụ ya ya ụfụ. Anyị na-asị ọ bụrụ na ị na-akpọ ọkụkọ, ọ na-esi isi ma ọ bụ ihe niile na-apụta n'ahụ ya na-azapụta ebe ahụ, ọ bụrụ na na-emecha ya ọfụma. Maka na ụfọdụ obodo, ịgafee n'ogbe ma ọ bụ ịbanye n'obodo ahụ, n'ime obodo dị iche iche, ị ga-amarịrị na ọkụkọ
na a na-akpọ ọkụkọ ebe a isi agaghị ekwe ndị mmadụ ṅụọ mmiri tọgbọ iko. Ha wee na-ajụ ọ bụ oge nrịanrịa biteziri ndị mmadụ daba ka unu ga-ama na a ga-eje wee gwaba ndị a dọba ha aka na ntị si ha ọ bụrụ na ha ma na-ekpochi ihe a ka isi ma ọ bụ ajọ ihe na-apụtagasị ebe a ka ọ ghara iyi ya na-enye ndị mmadụ nsogbu. Ọ bụrụ na ha agaghị eme ha mechienu, maka na ị gaghị eji nke gị na-eme nke gị ndị ọzọ a na-ata afụfụ, ha na-ekuru ajọ ọrịa si n'ebe ị na-eme akpa akụ nke gị wee na-apụta ndị mmadụ a na-anwụ. Maka ndị ụfọdụ na-anwụ mana ha enweghị ike ekwuo si gị mee ịbaba, ekwuo si gị na ihe ị na-eme na ọ dịghị mma ị na-aba na a na-afụrụ gị ọkụkọ ị na-eme. Ọ bụrụ na ị na-eme nke ọ bụrụ na ime ya were ndị ọrụ ha bụ ijegasị n'ime obodo mara ndị na-emebi obodo, na-emebi ikuku ndị mmadụ na-eku. Ụfọdụ ga-anọ n'obodo ha na-ekwuru ụmụ ihe a niile oge niile ọtọ n'ụlọ ọgwụ. Maka gịnị? Maka ajọ ikuku ọ na-eku maka ndị na-akpa ọkụkọ dị iche iche n'ime ime obodo. Maka na ọ ya na-ewuzi ije n'obodo ụfọdụ ị ga-afụ ebe ndị mmadụ wụrụgasịrị ebe dị iche iche n'ime ebe ndị mmadụ bi. N'ebe ndị mmadụ bi a na-ekwuru ihe a agaghị atụpụ ọnụ ịgwa ha okwu ha na-aba n'iso na ndị a na-akpa ọkụkọ. Ọ bụrụ na ịsa ya ma ọ bụ na-eme ka isi ahụ ma ọ bụ ihe ọbụla na-apụta ebe a pụọ, were ndị okenye ọrụ ha bụ ha bịa ha ga-emechi ihe a niile chụpụ gị ebe a. Ị gaghị eji maka ọkụkọ gị ndị mmadụ a na-ekwuru nrịanrịa ha na-atọ n'ụlọ ọgwụ. Oge ọ gbapụrụ mma ndị mmadụ daba ya n'ebe niile ugbu a, ọ bụ oge a ka ndị na-afụ maka ahụike ga-agbataba ọsọ. Ọ bụrụ na ọrụ gị bụ maka ịfụ maka ahụike na jefu ndị a na-akpọ ọkụkọ jebe ozigbo ozigbo maka na mgbochi ọya ka ọgwụgwọ ya isi ndị a adịghị mma. Ụfọdụ nara n'ime ime obodo na-eme ya, ụfọdụ nọkwa n'obodo dị iche iche na-eme ya. Ebe ha na-eme ya bụ ebe ndị mmadụ bi. Emechaa ụmụ ihe a niile isi akarịa. Ọ bụ nzukọ ka ị na-ege. Abụ m Chizzy Ani. Ọ bụ ụmụ ihe a ka anyị ga-atinye ọnụ. Kedu ihe ịfụrụ maka ndị na-anọchite anya mpaghara obodo dị iche iche n'ụlọ ezumezu nke Anambra maka ọjụjụ ha jụwa isi ụgbọala a chọrọ isi na mba ọzọ ma ọ bụ na-asị na a chọrọ isi na mba ọzọ zụta wee bunye ha, ya bụ nke a na-alụ na mba ọzọ. Ha jụrụ ya wee si n'ọbụ nke alụ n'ala anyị n'ala Igbo, nke nwafọ Igbo lụ n'ọha ka ha chọrọ. Kedu ihe ị ga-ekwu maka ya? Kedu ihe ị ga-ekwu maka ụfọdụ ndị isi ndị otu mmepe obodo n'ime ime obodo dị iche iche na ndị otu ma ọ bụ ndị isi ọchịchị ime obodo? Kedu ka isi fụ mbọ ha na-agba? Maka na ụfọdụ n'ime ha dịka si kwuo kemgbe ha bara n'ọchịchị, kama obodo ha ga na-aga n'iru, obodo ha na-ana azụ. Kama obodo ha ga na-emepe emepe, obodo ha na-emechizi emechi. Enweghị ihe ga-ama ha na-alụ. Anyị nụkwara sị na ụfọdụ n'ime ha bụ na ha ga-abịa zọrọ ọkwa ha zọrọ ya ha na obodo ọzọ jebiri, obodo na ihe niile na-adị mma n'ime ya, hapụzi obodo a sị ha bịa dozie ọdịmma. Anyị wee kwuosio maka na ụfọdụ ada alụ ọrụ ha na-alụsi ike, ọkachasị ndị ime ọchịchị obodo na-afụ maka ahụike na-eje enyochagasị, mere na ụfọdụ ndị na-akpọ ọkụkọ a na-amaghị ihe ha ji azụ na-eme na isi jupụtara ebe niile. Ụfọdụ na-ekwuru aja isi a na-esi ebe ahụ apụta. Ọ bụ okwu a ka m na gị ga na-atụnye ọnụ, mana cheta na ọnụ ka bụ Igbo ka anyị na-asụ Igbo yele eye. Ịchọọ itinye ọnụ ka anyị kpaa izu a sụọ Igbo yele eye, agwakwana ya ọgwa. Ihe ị ga-eme bụ ịgwa ya afa gị n'Igbo wee sụọ Igbo yele eye. Abụ m Chizzy Ani, ana m abịa. Nekwa akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ. Ọ bụ 090 777 110 maọbụ 090 0923111 abịa taa azụ anyị na-aga n'ihu. Abụ m Chizzy Ani, ana m abịa.
ọdịma ọ bụ nzukọ ka anyị na-eme ya bụ nzukọ ndị Igbo anyị gwara unu sio na ndị otu na-anọchite mpaghara dị iche iche na Anambra bụ ndị na-anọchite ya n'ụlọ ezumezu nke omebe iwu nke Anambra jụrụ ụgbọala nke ndị mba ọzọ na-alụ ha chọrọ ịzụ ihe ha wee sị na ọ bụ nke alụrụ n'ala anyị bụ nke nwafọ Igbo na-alụ ọ bụ nke ha chọrọ. Kedu ka isi fi agwa gị maka ndị na-eje anara ọkwa n'ime obodo, ndị otu mmepe obodo n'ime obodo, kedu ka ha si alụ, maka na ụfọdụ kemgbe ha narụ n'ọkwa kama obodo ha ga na-emepe, obodo ha na-emechi wee wekwara ya wee na-achị ọnụ na ụmụ ndị a mebugasịrị ụlọ ebe a na-akpa ọkụkọ na-abụ ịbata na ogbe maọbụ n'obodo ahụ. Ị ga-ebidogo ozugbo ị na-abanye n'obodo anyị na-anụ isi ebe niile ha nọrọ n'ebe ndị mmadụ bi wee na-eme ihe dị otu a. Ndị mmadụ na-ekuru ajọ isi a na-esi n'ebe ha na-akpọ ọkụkọ apụta. Kedu ihe ị ga-ekwu gbasara ihe a? Ugbu a ya agbapego ekwentị maka ndị chọrọ itinye ọnụ. Ọ bụ 0990771 maọbụ nkịtị 99 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ. Ịkpọ anyị afọ gị ga-abụrịrị afọ Igbo, ị gaghị agwa ya ọgwa ma ọlị. Cheta na abụ m Chizzy anyị oge eruo na ka anyị webezi okwu ozugbo. Biko gwa m afọ gị na ebe ishi akpọ. Gwa m afọ gị na ebe ishi akpọ. Okwute Ogbonna ya, ndị ebe ishi akpọ nwanne o. Ọ dị ka ị ga-anọgharịa ya na-anụchakwa ihe ị na-ekwu ọfụma. Ka ya wutene gị ebe ahụ ị nọ nweka ọzọ ka anyị were onye ọzọ. Biko iwe ike kpọghachi ya azụ banyere ihe ị na-ekwu. Gwa m afọ gị na ebe ishi akpọ. Ọ bụ mmụọ Chinne? Mmụọ Chinne gaa n'iru. Daalụ. Daalụ nwanne, daalụ mmụọ Chinne nwanne Tochukwu. Ndị ezi agụ niile bụ ndị mmụọ Chinne. Mana okwu na ebe na be ha na ihe akarịla akarị. Kedu ihe ndị obodo na-eme? Eche m na-ewe ndị na-achịgasị obodo, ewe ndị na-afụ maka ahụ isi ike n'obodo. Gịnị ka ha na-eme? Ọ bụ oge ndị mmadụ dabara n'ụzọ maka ajọ ikuku, ajọ isi ya ha na-ekuru ka unu ga-ama na ihe batara. Ka anyị were okwu wee na-aga. Gwa m afọ gị na ebe ishi akpọ. Ọkịja niile ka Ebonyi dị. Mmiri ọ na-ezokwa? Ọ dị ka mmiri ebenatago. Gaa n'iru Ọkịja. Gaa n'iru. Maka na ndịda Anambra izu ha mere ife na-eche ka ndị Igbo niile na-eme, maka ọ na-eti mkpu ka ekewa ọ dịka ọsọgwụ Ọkịja ka ọ ka nje. Ọ na-ewute mgbe otu esi were anyị bụ ndị ala Igbo site onye nwere ife onye Igbo na-eme a na-ekwe ka ọ na-ọga ka o kwesịrị. Lekere nwanne anyị nwoke na ibe eto ụmụ ama ogologo kwesịrị ileta aka na-acha nke ntụ eji arụ ụlọ. Anyị na-anụ ya ụlọ ntụ ike. Gaa n'iru. Eji maka ekwu ife a bụ na mba ogologo kwesịrị nọ n'aka azụ. Mana mma na ndị na-achị obodo a ife na-afọtụ nwa amada ahụ ka ọ bụ ise ntị isi ka ọ bụ ịda akalata nkote. Obi adịrọ mma otu esi emegide ndị Igbo na mgbacha nke ha nọ n'ime. Etu m nwagodu na-ekelegodu ndị mpaghara Anambra na nke ha nababagodu.
ma bekee nwamtie ịcha ka ndị ọzọ wee tie ọnụ ọkịja onye nke anyị nụrụ ihe ikwuru nke ukwuu mana ọ dịzị ka iji nwayọọ na-ebecha ya asụsụ ndị ọzọ anyị achọghị dị ịnụ mpekere asụsụ mba ọzọ na ihe anyị na-eme tata maka na izu a anyị chọrọ ịkpa ya ọ ihe gbasara anyị gwara unu si na ndị na-anọchite anya mba obodo dị iche iche n'ụlọ ezumezu omebe iwu nke Anambra jụrụ jụwa isi ụgbọala alụrụ na mba ọzọ a chọrọ ịzụ ya ha sịrị na ọ na-adị mma isi n'ụlọ mgbe mara mma pụọ n'ama ya mere ka azụnye ha nke alụrụ na anaghị bụ nke nwafọ Igbo na-alụ anyị wee gwa unu na ndị otu ọchịchị ime obodo ewere otu dị iche iche ehibegasịrị ha na ndị eze kwesịrị ịda na-alụ ọrụ kedu ka ha si alụ ụfọdụ bụ ndị kemgbe ha were ọkwa kama obodo ha ga na-emepe emepe obodo ha na-emechi emechi maka na ha ebighị n'obodo ha amaghị ihe na-eme ụzọ dị n'obodo dị iche iche n'ime ime obodo na-emebisi ewere ndị na-ekwu maka ya mana ewere ndị nọ n'ime ọchịchị ime obodo kedu ihe a na-alụ wee gwa ụnụ na ndị na-akpọ ọkụkọ n'ime obodo ugbu a isi ha na ihe na-apụta n'ebe ha na-akpọ ọkụkọ a na-eme ọ na-alụ afọ nke ukwuu gịnị ka ndị na-afụ maka nchekwa ma ọ bụ ahụ isi ike nke obodo na-eme anyị wee na-ajụ ọ bụ oge ihe a mere ndị mmadụ dabazie ka a ga-ekuni n'ụla wee gwa ndị okwu ka a mara ihe a mere ihe a ka anyị na-ewekwa okwu wee na-aga gwa m afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ kwuchie okwu ike o ọ na-afịagharị ịnụ ihe ị na-ekwu nwa na-aga ma nwanne anyị ada-anụchi ihe na-ekwu ya ewutena gị biko anyị ada-anụchi ihe na-ekwu ọfụma ka anyị were onye ọzọ biko gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne o adị mma ha maazị Igbo esi m agụ atakpọ nke dị na Anambra gaa n'iru nwanne ndị ka ị mere ọ dị mma ihe mmadụ ekwuru na o nwere ndị na-ahụ maka ahụike mana ihe anaghị eme bụ ha ruo efu ebe ndị a na-akụkụ na-anyụ akpa na-esi isi adị anara ha ego garị ego aka azụ ụfọdụ n'ime a na-afụkwa ụmụ nwaanyị na-esi nri na-awụsa mmiri eji esi nri ebe niile ma ndị na-awụnye nri na mmiri ha ruo ya na-amịchatụ ụmụaka na-amịchatụ ndị ọgbatumtum abịa ahapụ ha aja nara ụmụ nwaanyị ndị ahụ na-esi nri ego aka azụ ego aka nkara ahapụ ha na-esodo dịka ọ dịrọ mma ndị isi ọchịchị na-enye ya anya afọ ndị ọ bụ ọrụ ha n'ime obodo ndị ọchịchị ime obodo na-emebi taa etinye ndị ọzọ daalụ nwanne daalụ udo dịrị gị gwa ya afa gị na ebe isi akpọ ndị ka email gaa n'iru ekwentị nke a ka ọ dị biko ị ga-akpọgharị anyị maka na anyị ada-anụchi ihe ị na-ekwu ọfụma ana m agbachi mbọ ike ka mfụ na nke a na anyị were ya wee na-anụ ihe ị na-ekwu mana ewe ka ọ dị ka m were ekwentị nke a biko gwa m afa gị na ebe isi akpọ nwanne mmadụ ndị ka ime aka nchawa ọ ga-adịrịrị gị mma nwanne mmadụ udo dịkwara gị ezigbo mmadụ ebe nchịkọ iti ọnụ na ndị a na-achị ọchịchị n'ime ime obodo ịma na onye ọbụla kpọrọ na ekwu maka ọmụna onwere onye na-ekwu ihe a ga-emebe ndị a ka ọ wee dị mma n'uche nke m ana m arịọ ndị gọọmenti
nwanne m nwoke Ịfụnanya ka isi mee tobe tochukwu achịgbuola gị ị chọrọ ihe na-ekwu amaka nke ukwuu mana enwe ihe asụsụ ebe asụzie na ya o wezie ka o si dabazie ihe a chọrọ bụ Igbo yele ihe gwa m afa gị na ebe isi akpọ ndị ka email onowu nwanne m ndị ka email Somadina ọ ga-adịrịrị gị na mma ma gị ihe gbasara ihe na-eme n'obodo a chọrọ iresi n'isi agba so nke a bụ nke bụ eziokwu nsogbu enwere n'obodo a bụ na ọ usoro eji wee hazie obodo mana mgbago mana ndị etiti ọ bụrụ na achọ ka obodo a dị mma ịma na a ga-ahazi ikike akwụkwọ eji wee hazie obodo ọ ya bụ nsogbu ya bụ na a ga-emegharị iwu obodo anaghị ahazi iwu ịkpọkọta ndị uwe ojii na-ekwu ihe na-emekwa ha onye ọbụla na-eji mba gbasa ma ọgbasa akụkọ Naijiria ọ dị ọrụ ka m kwesịkọta ebe a daalụ ọ dị mma ihe anyị na-ekwu wee na-ege ihe anyị na-ekwu bụ na ndị na-anọchite anya obodo dị iche iche n'ụlọ ezumezu omebe iwu ndị na-eme iwu na Anambra ka ọchị obodo Anambra si na ka m ebunye na ha ụgbọala ka eje zụọ ya na ndị a ịchọghị ije zụọ ụgbọala nke emere na mba ọzọ ha wasị mba na ha achọghị ya na ha chọrọ nke emere n'ala Igbo bụ nke nwa afọ Igbo na-eme ọ ya ka ha chọrọ ka a zụnye ha kedu ihe ịfụrụ maka ya wee na-ekwu na-ewe ndị were ọchịchị ya bụ ndị were ọkwa dịka ewere otu n'ime ime obodo n'Enugu ewere ya obodo dị iche iche n'ala Igbo ewere ya awa kpọrọ ha otu ndị mmepe obodo ha na ndị eze na-alụ mana ụfọdụ n'ime ha kemgbe ya họrọ ha n'ọkwa enweghị ihe ga-were isi ha na-alụ atinye ha n'ọkwa ka obodo wee na-emepe ka nyere eze aka nyere obodo aka ka obodo wee mepebe ije n'obodo ahụ obodo na-emechizi emechi ewekwa ndị ọzọ bụ ndị jegarịsịrị atụnyere aka ọchịchị n'ime ọchịchị obodo ndị ahụ gịnị ka ha na-alụ kedu ọrụ ndị na-afụ maka ahụ isi ike na obodo n'ime ime obodo kedu ihe a na-ekwu gbasara ndị a na-emetọsị obodo ọkachasị ndị na-akpọ ọkụkọ isi ha na-achọ na-eshigbu ndị mmadụ na-eme na ụfọdụ adị ekuzizi ezigbote ikuku maka gịnị ịga n'obodo ebe ọbụla ebe ha na-akpọ ọkụkọ a ha na-ejekwa akpa ya n'ebe ndị mmadụ bi ha na-eme ịmụ ihe a niile ọkụkọ a na-ayọchisi ndị mmadụ ntị ihe si isi n'ebe si apụta agaghị ekwe ndị mmadụ pụta n'ebe ha ṅụọ mmiri tọgba iko gịnị ka a na-ekwu maka ya gịnị ka a na-eme maka ya gịnị ka ị ga-ekwu kedu atụmatụ gị gbasara nke a gwa m afa gị na ebe isi akpọ ekelekwa gị nwanne ndị ka ị mere afa gị ebe ka isi akpọ Amechi Ugwu ọ ga-adịrịrị gị na mma ise biko ihe ncheta ntinye ọnụ n'ime bụ okwu a ndị ọgbasọ mmebi iwu na Anambra kwuru ihe ha kwuru amaka ndị Igbo niile kwesịrị iṅomi ha ma Enugu ma Ebonyi ma Imo ma Abịa nke anyị bụ nke anyị nke m bụ nke m ọnọdụ nwanne agba n'ọsọ ha ncha niile kwesịrị ịkwalite na a ga na-azụ ụgbọala nwa afọ Igbo na-emepụta eke ndị niile n'ọrụ Igbo onye ọbụla sị na ya bụ onye ọchịchị na-achị n'Enugu maọbụ Ebonyi maọbụ Anambra maọbụ Imo maọbụ Abịa kwesịrị ịṅomi okwu a ndị ụmụaka kwuru na ụlọ obibi iwu Anambra steeti nwa kwadoro ịkwado ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo otu a ka ọ dị nwanne anyị nwoke anyị nụghị ihe ikwuru mana ịchọ ịgbaziri sụezie ya bekee ya mere anyị ga-eji were onye ọzọ na-akwụ ụgwọ mana nke ọzọ dị ka ya bụrụ na ewegasị ọrụ aka na ihe a na-emepụta n'ala anyị dị iche iche ka yomere ndị a yomere aka na-achị obodo Enugu yomere
mkpume ndị Igbo akachiburu obodo Anambra. Ọkwa na ya bidoro ihe akwado nwanne anyị nwoke a na-alụ ụgbọala yomiziri ndị omebe iwu nke obodo Anambra ugbu a ha sizi na ụgbọ ha ga na-agba bụ ụgbọ alụlụ n'ala anyị. Mana enwere ọrụ aka dị iche iche a na-eme a na-alụ n'Ebonyi, Enugu, Aba, Imo n'obodo dị iche iche n'ala Igbo. Enwere ndị na-akwa nka dị iche iche. Ije ebe a biko ị na-atụnye ihe a na-eme n'ala anyị. Ebidogotu ebere unu ugbu a ndị na-arụ ọrụ aka n'ala anyị na-emenụ nchọpụta na-emesizi ya ka ọ na-esi ike karịa nke ndị mba ọzọ, ka ọ ghara ịbụ onye zụọ ọta aka n'ọnụ. Ọzọ dị ka ibe ya bụ ịlụọ ya tie aka n'obi dee ya na ya lụrụ nke a n'ala Igbo. Mmepe na ihe a na-akpọ ka anyị dozie aba anyị nwere onwe anyị ọkwa n'otu a ịlụọ ya na ihe a bụ nke a lụrụ n'ala Igbo, enwe onye ga-egbochi gị ịlụsie ya ike. Otu anyị bidogoro n'azụ ya anyị na-eti mkpe na-anatabago ụlọ na-eme ya, ị na-eme nchọpụta, ị na-amịcha aka na-agba ọgaranya ngadanga, mana ị ga-ede ya n'ọbụla ala Igbo. Ọ bụghị emesịa ịlụsịa ya idede ya afa mba ọzọ iwee buziri ekele anyị maọbụ ebube anyị maọbụ otuto anyị wee bujere mba ọzọ. Mba, ị ga na-alụzi ya na gwa nnu a na-emepụta n'obodo Ebonyi, nnu Ebonyi, ọ bụ nke Osinachi, ede ya na nke a si Ebonyi ala Igbo. Ewere nke mere na Enugu, ede ya na nke osikapa nke a si na Nsụka maọbụ ose nke a si na Nsụka n'ala Igbo. N'Enugu eme adụọdụọdụọ maọbụ dụọ akpụkpọ ụkwụ na Aba, si dee ya n'ọba Aba n'ala Igbo. Ewere nke mere na Imo, si dee ya n'ọ n'Imo. Ewere olugbo akpatara bụ ehazi ọfụma na Anambra, si dee ya n'ọbụ na Anambra n'ala Igbo. Ụmụ ihe a niile obodo dị iche iche n'Enugu ewere nke ụgụ ede ya. Otu anyị na-be anyị ahazigasị ụmụ ihe dịka ewa, ofe ewa maọbụ ayara, asị na ọ bụ nkanụba anyị ka o si ede ya ahazie ya. Ọ kwara ihe anyị na-ekwu. Gwa m afọ gị na ebe isi akpọ. Ndị ebe isi akpọ nwanne. Ngwanụ ka anyị mara na gị anụ ihe ị na-ekwu ugbu a. Daalụ. Ka na-akwalite arụ n'ala Igbo ọ dị mma. Ihe gbasara tinyere akwụkwọ na ndị ọchịcha ihe anyị na-eme ya dịrọ mma. Ọ etinye mgbe anyị na-etinye ka ha na-abịa n'ọdị ọ tinyere ha akwụkwọ itinye ya agaghị ayatakwa onweghị ụra ha ọ dịrọ mma. A na-asị na ihe etite ala dị mma na Chukwu okike aja. Daalụ nwanne, daalụ. Udo dịrị gị. Daalụ. Ofu ekwentị nke ọzọ anyị na-enye obere nsogbu. Ofu ekwentị ka anyị ga na-eji wee na-anaziri oku unu, ya bụ 099-231-109 bụ akara ekwentị ga-eji wee tụọ ọnụ. Gwa m afọ gị na ebe isi akpọ. Maazị Chizzy, ọ ga-adịrị gị mma. Oyiye. Dịrị gị n'orie. Ise. Dịrị gị n'afọ. Ise. Dịkwazịrị gị na Nkwọ. Ise. Ma gịkwa ezigbo nwaanyị. Afọ m bụ Ada Onyinye. Esi m Owere nke Egbere isi na-akpọ. N'okpuru ọchịchị ọgwụ. Otu a ka ọ dị. N'atụfughị oge. Ihe ndị ụlọ omebiwa Anambra steeti amata. Akwadoro m ya. Ọ bụ ọsọ anyị nwaga na-ede agbapụ ndị mba ofesi aka ahịa. Ha bịakwa n'ala anyị ka ha na-agba anyị aka ahịa na nke anyị agaghị dị iche. Ekele gị. Udo dịrị gị ezigbo nwaanyị. Udo dịrị gị. Ọ bụghị kwaso ụgbọala ka a na-eme n'ala anyị. Ndị na-adụ uwe, ndị na-eme akpụkpọ ụkwụ ụdụ, nri a na-emekwa n'ala anyị karịrị. Nke a na-akwa n'ala anyị Igbo a karịzịrị. A na-akwado ndị a, ụfọdụ a na-apụtagasị. Ịfụ na ndị ọzọ dịka Onyinye sikwu, obodo dị iche iche n'ala Naịjirịa, n'ala mba isi ojii, ndị ọchagodo ga na-abịa dịka ụfọdụ bidogoro na-abịa na ngeyi na-agakwa Nnewi eji azụ afịa ha. E wee hazibezie
ọba ahịa na ebe ihe a niile ga-adị. Ndị ọchịchị unu ewezi aka fụ na ọnọdụ dị mma dịara ndị na-akwa nka, ọ bụghị oge niile a na-achụ ha ụtụ isi akalịa. Ka anyị na-ewekwa okwu unu 08923310109. Gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere nwanne. Ọ ga-adịrịrị gị na mma. Ọ ka amasị m ịnụ okwu nwanne anyị nwoke a, mana bekee bịa ezie ya nke ukwuu. Ọ dị ma ọ bụ na ugbu a bụ izizi ma ọ bụ taa bụ izizi na ege anyị ma ọ bụ na-ekiri anyị. Ihe anyị na-eme ebe a bụ ịkwalite asụsụ na ọdịmma ndị Igbo. Anyị na-ekwu okwu ebe a, anyị anaghị agwa ya ọgwa ma ọlị maka na ihe a bụ nzukọ ndị Igbo. Ọ bụ ya bụ ihe anyị na-eme, nzukọ ndị Igbo n'asụsụ Igbo. Afa gị ga-abụ afọ Igbo na ịchọ itinye ọnụ n'okwu. Ihe niile ị ga-asụ ga-abụ n'Igbo, ọ ga-eye eye. Ịgwa anyị ihe anyị na-eme maka ihe anyị na-akwalite bụ nke anyị, nke anyị bụ nke anyị, maka na nke ha bụkwa nke ha. Ọ dị mma ka anyị webekwa okwu. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma onye nke adịbeghị nkwadobe ka anyị were onye ọzọ maka na oge adịghị. Gwa m afa gị na ebe isi akpọ. Gbadata ya. Ọ dị mma. Ọzọ ị ga-eme bụ na ịkpọ anyị biko ịgbadata ekwurekwu gị ma ọ bụ isi ebe a nọte aka ka ọ maka na ọ bụrụ na ị nọte aka ọ ga na-afụ opi na-afụchichi ndị mmadụ ntị. Ị gaghị anụ nke ya, ya gaghị anụ nke gị. Ya mere ị ga-eji tupu ịkpọ anyị ịgbadata ebe ahụ isi anụ olu anyị ma ọ bụ isi ebe a nọgharịa. Gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere nwanne. Hey, eze Enugu niile. Eze Enugu oke nwanne m. Oke nwanne m. Tụfe akwa. Eze Enugu bụ ezigbo enyi m nke ukwuu. Ọgụlụgụlụgụlụ awụnyere m ihe m jiri na-akpọ oku na-emekwanụ ka ọrụ na-aga aga. Mana ọnụ ka anyị nọ bụ ọnụkọ Igbo. Iwu anyị bụ na ị gaghị agwa ya ọgwa ma ọlị nwanne m, mana ama m na eze Enugu na ya ghọtara ihe anyị na-ekwu. Ya asụ Igbo yele ya, mana ekelela gị ezigbo enyi m eze Enugu. Kenere m ndị ngwo niile, ọkwa ya bụ ji ọfọ ngwo. Ọ na-aga ọfọ na-eme omenala na-emechi ike. Anyị were okwu gị. Gwa m afa gị na ebe isi akpọ. Ngwa gaa n'iru ezigbo mmadụ. Ebe na-atụ ego ọzụzụ, ị na-ekwu okwu ndị na-azụ ọkụzụ. Ndị maka ndị na-azụ eji. O nwere ndị na-azụ eji n'imebe isi ihe anyị emere ndị ọzọ. Ndị ọrụ Igbo a na-akpọkwu nwa amama na-ewu. Ndị na-enene ihe na-enene ụlọ. Ndị ma maka ahụ isi ike ndị ahụ. Maka isi ihe iwu nna m. Akatara nyenewe. Nene be anyị keta ahụ. Igwe ha ga-anyere ndị nke ọkụkụ ọgwụ ofu ihe abụọ bụ. Agaghị ndị amịrị ndị so na ha rụrụ ewu nwetara egote n'obodo Igbo. Nwa na onwe m ọ dị nwa n'obi. Ka e were nke arụrụ be anyị. Ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo, ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya. Onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo. Onye ama ọgwa na ebe o si aga akwa na ama ebe. Nke a bụ eziokwu. Eze Enugu ekelela gị, anyị anụ n'ihe i kwuru. Ndị na-azụ eji na ndị na-akpa ọkụkọ n'ime ebe ndị mmadụ bi na-eme na isi na-esigbu ndị mmadụ. Ntị ka a na-ada unu, aka na ntị ka a na-ada unu, maka na obodo niile ọ bụrụ na ọya ka anyị ji bido maka ndị were ọchịchị n'ime obodo. Oke na ọrụ ha, ihe oke na ọrụ gị bụ ije n'ebe ndị na-enyocha ụlọ na mkpocha na-afụ maka mkpocha ime ọchịchị obodo wegasịrị ha, ndị na-afụ maka ahụ isi ike, ndị eze obodo. Ụfọdụ nwere ike a na-ekwu eze nwere ike ọ bụ ya na onwe ya na-akpọ eji ma ọ bụ ọkụkọ.
ị na-ekwu na-asị gị ọ bụ ya ka m tupu ndị agha bịa ijegoro gbusiri ya ihe na-ebe a mana ndị obodo oge eruo na oge niile ga-eji wee pụta wee kwụsie okwu ike mana ka ihe anyị na-eme ọ ga-emetụta nwoke metụta nwaanyị ma gịwa na-agba ọkụkọ na-akpa eji ahụ oge ahụ yabara ndị nke gị ọ ga-emetụta gị ma gị onwe gị na-eme ya ọ ka mma na-ejere gwa ndị a mara ka ya ga-esi wee na-eme ya ka isi a na-esi n'ebe a apụta ka ọ ghara ichigbu ndị mmadụ ụwa bụrụ na ugbu a ka ị batara anyị na-ekwu wee sio dịka ndị ọzọ na-eto ndị na-anọchite anya mpaghara obodo dị iche iche na obodo Anambra n'ụlọ omebe iwu ha a chọrọ ịzụnye ha ụgbọala esi alụ na mba ọzọ ha sị mba kwechiri wee mee ihe a aka na-achị obodo Enugu mere jere kpụrụ ụgbọala alụrụ n'ala anyị okporo narị ka na-ekwukwara na ya ga-ekpuru ọzọ jee kpụrụ eje ebe azụ ụgbọala narị ebughegasịrị ndị nche dị na-eche ọfịa na ndị nche dị iche iche ka ha wee na-arụsi ọrụ ike ọ bụ na ụgbọala alụ n'ala anyị ka o mere nke a ka o ji eweta nke a ndị nnọchite anya ndị Anambra wee sikwa mba ebe a na-alụ ụgbọala dị mma n'ala anyị bụ ala Igbo ọ bụ nwafọ Igbo na-alụ ya na-alụsi ike na ga-esi n'ụlọ wee tụnyere ya na-agba ya aka ahịa ka ndị ọzọ wee na-amụta ka nwanne anyị nwoke wee na-alụkwa na-alụsi ike na-emekwa nchọpụta gbasara ụgbọala na-achọsi ya ike na ote na-atụ ebere ndị ọcha na ndị obodo ọzọ ka a na-atụnye ha na-ekporo ego anyị na-ekpona n'obodo ha na-eji edozi ya na oge ha ga-eji wee kpụta ego oge ahụ ekpufu n'obodo ha na oluo na oge ha ga-eji wee na-ekpobata ya n'ala anyị ka a na-edozi ala Igbo na-agaghịzi na-atụnyere ndị ọzọ hapụ nke anyị wee si na ọ bụ ụgbọala nke emere n'Igbo ka ha ga-azụ ọ bụ isiokwu so n'isiokwu anyị na-ekwu mana anyị na-ekwukwa wee na-asị chetara ndị mmadụ na-ewere ndị otu dị iche iche n'ime ime obodo akpọrọ otu mmepe obodo ewere ndị isi ewere ndị na-afụ maka ya anyị wee na-ekwu na nke bụ ihe na-eme bụ na kemgbe a tinyere na ụfọdụ n'ọkwa ahụ ka ha na ndị eze na-alụkọ ka obodo wee na-emepe ka oke ha na-elu ha aka na ụfọdụ ndị isi abịghị dị n'obodo ebe ha na-achị mere na obodo ha na-emechizi emechi ha amaghị ụfọdụ kemgbe ha bara n'ọkwa na-ewuzi na be ha ụzọ adịghị ya enweghị ị ga-asị na ihe a bụ ihe were isi ha na-eme mana hapụ ọnụ ka ndị nwere ike ịlụ lụọ mba akpa aka esi n'ebe nwa mee konukonu eme ugwu otu a na ha eme mmechi afọ ugbu a ụfọdụ ga-abịa mee mmụọ ma obere tụtụ ga-aga a na-achịkwa ebe ha si obodo a na-emechi ihe a na-eme ọbịa ga-eme na ụfọdụ ga-anọ n'obodo ndị mmadụ alụgasị ụlọ ọkụkọ n'ebe ndị mmadụ bi lụọ ụlọ ezi n'ebe ndị mmadụ bi isi a na-egbu ndị mmadụ a na-ekwuru ajọ isi enweghị onye ga-ekwu okwu ma na-ewere ndị ọchịchị ọ bụ ya ka anyị na-ekwu kedu alụ nke gị na ihe a na-ekwu maka ya abụ m Chizzy tinye ọnụ n'okwu a gbadata ya odogwu mmụọ anyị ekele gị maazị onye n'uche ọ ga-adịrịrị gị na mma nwanne gaa n'iru daalụ na-ekenekwu ndị omebe iwu na Anambra ịwapụla maka ndị obodo ọzọ nwụrụ ebe a ọganihu ga na-adị agụụ ga-agbagbu n'ala Igbo ndị ntorobịa ga-enwe ọrụ mana owibe na-etinye bụ a ga-agwakwa ndị a nke ọ bụla ị mara ị na-eme mmesie ike mepụta ihe ka ọ dị mma gbam nke a bụ eziokwu nwa ike bụ Igbo goro mmadụ Igbo goro bara uru eziokwu ka iko ọzọkwazi bụ na ndị na-enyocha maka obodo ịdị ọcha n'ime obodo enweghị ụwa na-alụ ihe a na-eme bụ mgbochi ọbụla ha ga-abịa akwado ulube tupu ego nyere ha bịaba nara onweghị ụwa na-alụ okwu mgbe bụrụ si tụtụsi aba n'ọrụ ekene m gị daalụ nwanne m daalụ ka bụ ezigbo onye na-alụ ha ọrụ ya shi ya nọgharịa ka ndị ọzọ lụọ ya ka nwanne anyị nwoke na-ekwu mana gịwa mara na ihe ị na-eme dị njọ
ịnọ n'ụlọ ebe ndị mmadụ bi ogbegasị ndị mmadụ bi ebe ahụ ijiri nke gị na-emetọ ndị mmadụ na-adụ ha ndị mmadụ na-eji nwayọọ na-anwụ pii maka isi ha na-anụ n'ebe ị na-akpa ezi ma ọ bụ ọkụkọ ị na-eme ya ọ na-atọ gị ekwuo ịgba ụfọdụ ewere ya tinye n'ihe ọzọ na a na-afụ anya ụfụ ị na-afụ anya ụfụ ebe ị na-isi na-apụta ebe a na-egbu ndị mmadụ oge ndị mmadụ ga-ebido ụfọdụ ga-atọ n'ụlọ ọgwụ agaghị ama ebe ihe si mana ọ bụ isi aja isi na ụmụ ihe na-apụtagasị n'ebe ị na-eme ụfọdụ zaa nke ha zapụ ya ọ gbasa dị ha zara ya azapụ ya n'ime ebe ndị mmadụ bi ụfọdụ aza ya n'ụzọ ụfọdụ eje kpofuo nke ha n'akụkụ n'ofu ụlọ ebe ndị mmadụ bi kporo ihe a niile gbo ya na akpa isi esi ebe niile na-apụta mmiri ma ọ matasịa ya hei ndị na-afụ maka mkpocha na nzacha na-afụ maka ịdị ọcha na-afụ maka ahụ isi ike ebe ka unu nọ n'oge gboo ọ na-abụ ha yiri uwe ọcha ahụ kpara akwụkwọ ha n'aka ha na-abanye n'obodo mee ka esi fụ gị na abata n'be gị ewere ka ọ dị oge ụfọdụ ha na-emechisi ma ụlọ ahụ niile mechie ya mechisie ya ike ị gaghị abata n'ime ya wee lụọ oge imere ihe ha chọrọ ya bụ imechara ihe niile a adaa gị iwu daa gị iwu ya kwesịrị ịda gị kwụsịa ya wee kpochasịa mechaa ihe niile a gwara gị mee tupu mmadụ abanye ebe ahụ maka gịnị mmadụ ada mana ugbu a ndị mmadụ na-adazi agụrụgụrụ asị na onye a hikwara otetazi ma nke o kwutere maka na ihe eji akpọ ọkụkọ a ọ bụrụ na osinachi ọ bụ agwakọ ihe ọkụkọ eyibe akwa ndị mmadụ ekporo na-ekpoe n'afọ na-ata asị na a na-eme ihe mana a na-azụ ọkụkọ a na-eme nke mana a na-eme nke ọzọ nsogbu adịghị ihe ha ji eme ya bụ na ndị ọcha bịara ya ka ọ bụrụ na ọ n'ala Igbo ka ụdị nchọpụta pụtara asị ka eje nara ikike n'aka ndị ọcha tupu emee ya mana ọ bụ nke si na chi na-enyere ndị mmadụ aka ịfụ ụdị isi ya na-asa anyị mana nke ahụ bụ ihe anyị na-ekwugodo bụ ị na-eme ya aka dị onye mma ka o kwesịrị ibido n'isi onye ọ dị mma o jechere na-ata mana ihe anyị na-ekwu bụ ekwela ka isi ya na-ememi na ndị mmadụ ọ ya ka anyị na-ekwu ndị ọ dị n'aka na-ehu na-ekwu maka ya anyị ekwugo ya bido n'ọrụ unu ugbu a unu ekwu ya ndị obodo ebido ọrụ ha ọzọ dị ka ibe ya bụ na anyị gwara unu wee si na ụzọ adịghịzi n'obodo maka ndị mmepe obodo ndị kwesịrị ịdara alụ ọrụ ụzọ n'obodo na-alụ ọrụ ada alụ ọrụ ha nke ọma Amechi Ugwuele ekele gị Amechi kemgbe ka kemgbe nwanne m nwoke ịfụgo ka o si dị na esi ebe abanye esi ebe abụọ ọnya nwanụ na ihe na-achụ nwoke na-achụ nwoke mana ka o si na wee dị na anyị si na anyị ga-echisikwa n'ike ka anyị cha nọkọkwa taa maka na o teena ihe na-eme n'obodo erika Chizzy mara ebe a ga-ebido ebe ebidoro na ihe anyị na-eti bụ na nke mbụ bụ na ndị omebe iwu na Anambra ọchị obodo Anambra chọrọ ikpo ya moto alụ na mba ọzọ asị mba ana m anụ ihe na-ekwu n'ụgbọala mgbe m na-abịa nya bụ ihe ọ tọgburu ma tọgbu Chizzy tọgbuo ma tọgbu maka na ọ bụ ọkwa nna ndị be anyị amara ihe a ga-eme obodo adị mma mana a gwara ajọ uche mpako nkoga na mmadụ enwere ezigbo echiche maka mmadụ ibe ya maka gịnị ka esi ahazi akụ na mmekọrịta akụ na ụba bụ ekọnọmi ọkwa n'ihe aka metere na-enye aka ihe ọ na-etinye n'ọnụ ihe a niile anyị na-eri n'obodo a ma akwa ma nri a na-ebubata na mba ọzọ ma akpụkpọ ụkwụ ma ihe anyị ji anọ n'ụlọ ma ụgbọala ọkwa anyị na-ego ya ndị na-arụ ya a na-arụkwa ọzọ na-erepụ na-enwe ego niile anyị ji go ya ebunara abịa gwa m ihe dị njọ ịfụcha ụgbọala Innoson na-arụ onwe mbọchị nje na bịa mfu ụgbọala
ka ha nọcha ebe ahụ kirigide o nwere ebe ihe na-ama mma ọ mara mma o nwere ka ihe si adị mma ibunyegodi ha onye isi na president mba Amerịka nya nyahụ ya o nwere ebe oge eburu ya pụtasị na ọ dịrọ mma mana ọ nọ n'ụlọ adịju ụlọ anya ihe anyị jiri aka anyị mee adadị anyị ka o nwere ihe ọ bụ ndị omebe iwu a emeka ịmana gburugburu bụ ụzọ mee mgbe gburugburu mere nke anyị togidere ya togide ya n'agbanyeghị na aka na-achị bụ Anambra n'ukwume ndị Igbo onye nwa bụ n'ụzọ kwa ya gbanyere mgbọrọgwụ onye nwa bụ n'ụzọ agwa o jere ahịa gwa ego na ego ndị moto ofesi ọ sị ofu n'ime ha ga-achinye ya ọtụtụ n'ime nke Innoson makwara ezigbo mma o ji ego ya gburugburu wee bịa wee go narị ụgbọala gburugburu goro na nke Innoson emego onyego ndị be anyị ọrụ ka m were ya otu afọ na ụma maka na a ga-erenu nke a rụrụ tupu arụba ọzọ kwụọ ndị a na-alụ ya ụgwọ anya kwụọ ndị ahụ nwụrụ anya na-akụrụ ya ka nwụrịcha mgbe o mere ihe anwa maka nchekwa obodo anyị ndị Anambra abịa mana ihe kacha godum mkpa na nke ndị Anambra bụ ịmana gburugburu bụ naanị ofu onye ka obi ya Chineke nye gị obi ofu onye inweta gị ya mana ọ bụrụ na a na-achọ ọtụtụ mmadụ ihe gbasara ọtụtụ mmadụ na-aka afịa arụ ị na-aghọta inweta ofu onye inweta gị ya mana ọtụtụ mmadụ mana ndị a asị ha ka ebunye ndị omebe iwu ala anyị bụ ndị sineti na-ekwu otu ofu onye ga-eji kedu amadị m ka a ga-esi wee kpọkọnya bụ ego nde naira 30 nde naira 50 50 million ka ha na-asị na ha ga-eji wee gote moto aka na-asị ha na ụdị agụụ a ụdị ụgani na-agụ mmadụ ha sị kama na amaka ọrụ ha na-arụ kedu ọrụ na-arụ na ha na-agbagharị n'ụzọ adịrọ mma kedu ndị ọrụ ha bụ imezi ụzọ mana ndị abịazịa kịta wee sị ndị na-emebi iwu si mba ebunye n'anyị nke ndị mba ofesi bunye anyị nke nwa afọ anyị dị anyị ndị ohodo sịrị aya m onwe m ekiri onye kedu onye m ga-ahapụdo onwe m wee jee kiriwe ọkwa ya ka ndị a mere ma Chineke ga-egozi ya anyị kwukwara okwu na ewere ndị otu nọ n'ime ime obodo mmepe obodo ha wegasara ọkwa mana ije n'ime ime obodo ụfọdụ enweghị ihe na-agazi obodo na-emechizi emechi ụfọdụ n'ime ha ebighị n'obodo ebe ha na-achị dịka ndị lokal gọọmenti chairman ewe ndị ọzọ bụ ha na ndị eze na-alụ ya na ndị president general iya ịma na bekee ga-aka gị mma n'ọnụ mụ bekee adịghị mma ka anyị wee kwuo ya ka onye ọbụla ghọta ya na ndị isi ndị ime ọchịchị obodo na ndị ha na-eze aha ndị ọchịchị obodo nwere onwe ha autonomous community nwanne m nwoke ịma na mgbe eteghị aka gburugburu anyị kwuru maka ya bịara sị ndị obodo unu gbakọọ ha ncha niile agbakọ sị ha na ha ga-enye obodo niile nde naira 10 ka ha wee mepee ebe ha wee sị na a ga-eburu ụzọ nyefee ha ọkara ya ya bụ nde naira 5 na a ga-enye president general na igwe ha na ha mara ihe ha ga-eji ego a wee mee ka obodo dị mma ha mezie obodo ha na a ga-enye ha ego ewee nye ha ego. Ana m agwa gị Chizzy na ejere m na mụọ nwere obodo ebe nsipụta nke m ịgwa gị eziokwu onwunube mbọchị m nara obodo asị na-ekwu ihe ejiri ya wee mee mana emechara anyị ewepụta anyị etinyezi anyị na autonomous community nke anyị ya bụ anya m ama adịzi n'ebe ndị ọzọ maka na mgbe anyị pụtara nke anyị enyechago ego anwa enyebere anyị ụfọdụ ewezi ụzọ dị na be ha emechichiela ana m abịa ndị anyị wee jee mkpọrọgwụ na be igwe ndị mkpọrọgwụ n'ụzọ ụwa anyị wee fụ ebe o were ebe onyonyo akwụkwọ chek gọvanọ ya wee mapụdo na bịa nsị a gịnị ka o ji wee mere ọsị na onye batara ebe a ka ịfụ na gọvanọ na gburugburu nyere ha ego ha wee jee mepe obodo na ịfụ ya ịjụ ya igwe
kedu ihe ejiri ego a wee mee ka a gwa gị o wee si na-esoro ya kịta eje gosi ndị mmadụ ihe ejiri ya wee mee mana igwe ndị nke ọzọ anyị kwughị ihe ọtụtụ oge ka ha pụta gwa ndị obodo ihe ejiri ya wee mee amanya wee fọdụrụ ihe ọzọ a na-eme eme ọ ha natacha ndị obodo ego na ụdị na a na-anata ego eji echekwa obodo ha wee rie Amechi ọ na-ewute maka na oge adịghịzi mana tupu a na-eme ndị a na-akpa ezi na ọkụkọ ụdị isi na-apụtazi n'obodo ka etinye ọnụ ka anyị na-egbubiri maka na oge adịghịzi. ịma na ndị be anyị amara ihe gbasara ọ ya ka anyị ga-ajụ kedu ọrụ ndị ime ọchịchị obodo a ndị nchekwa ndị na-afụ na ịma mgbe m na-etote ọfụ abịa na lokal gọọmenti onwe ndị a na-akpọ ndị sanitation aka wee onye isi ndị na-achị sanitation jee enwere ndị public health mana ndị isi na-achị mana ndị anwa ọ ka a na-agwa gị n'ihe emebiga ebe niile ndị public health ha jee ikiri ihe niile ha na-ekiri bụ kedu ihe iji ka enepụ anya n'ebe ọzọ ị na-ekwu ndị na-achị okpuru ọchịchị obodo jee ka ha sigodi ya gosi gị ihe ha rụrụ ndị na-achị achị nwere ihe ha rụrụ n'obodo one ka ha dị. Amechi ihe ndụmọdụ gị ụbọchị anyị ga-atinye okwu ndụmọdụ m na-enye bụ na anyị na-asị na obodo na-esi ike na obodo adịrọ na mma na obodo adịrọ mma ọkwa na anyị mebiri obodo anyị onye ọbụla mee ihe o kwesịrị ime obodo adị mma onye ekpa ezigbo agwa ọ bụrụ ezigbo ịkpa agwa ga-ebutere anyị ezigbo ihe ezigbo omume onye hapụ ihe ọjọọ hapụ anyị mana ọ bụrụ na anyị si na anyị ga na-eme etu ihe si wee dị Chineke ga-esi n'elu wee gbadata bịa haziere anyị obodo anyị. Ọ dị mma n'izu ụka ọzọ nọ na ngị asị kama efi anyị ga-agbanara ka anyị gbubiri ya ọdụ ya mere Amechi ji bata ugbu a ya sị ka ọ tinyetụ ọnụ ya mana ọ na ihe anyị kwuru ọ bụrụ na anyị na-ekele ndị niile bụ ndị omebe iwu na obodo Anambra ọ ga-adịrị m niile na mma ndị niile na-azụ ọrụ aka ndị Igbo na-eme na-akwado ihe ndị Igbo na-eme ọ ga-adịrị m niile na mma ekenekwa gburugburu aka na-achị obodo Enugu ka o si mee nke ya otu ọkwa ka anyị si asị ọ bụrụ na atinye gị n'ọkwa lụọ ọrụ obodo gị ka obodo gị gaba n'ihu ị na-akpa ọkụkọ ma ọ na-akpa ezi zachasịa ya ka ekwene ka isi na-egbu ndị mmadụ na obodo unu ndị na-arụ ọrụ nchekwa ma ọ bụ ndị na-arụ ọrụ ịfụ na obodo na-adị ọcha na ọrụ ahụike jeenu jesibe na ike lụọ ọrụ na-afụgo ndị niile kpọrọ si na unu na-anara ego azụ ọ bụ anyị afụbeghị mana ọ bụrụ na na-eme unu kwụsị ya anyị ga-ebugharị ọnọdụ ugbu a ka otu a ka anyị ga-esifu ya n'ụbọchị nke taa abụ m Chizzy ọ ga-adịrịrị ndị Igbo niile mma Chineke gozie ndị Igbo abụ m Chizzy ekelela m Tochukwu Tobel otu o si buba anyị nọ na Kpakpando TV na YouTube jekiribe ihe niile ka ọ dị nọ